Papa Ifeanyi, sọ gịnị ka ị megidere danye n'ime mmiri? Dọkịta nwanne m, anyị nọkwa na nke Ụzọma na-aṅụ mmanya. Ụzọma na Wangel wee bido dragin. Ụzọma wee sị na nke nwaanyị a na-agba mmiri, nke nwaanyị sị ọ na-agba mmiri. Ụmụ nwoke niile n'ebe a wee kwekọrịta wee sị mụnwa gaa testi ya ma ọ na-agba mmiri. Mgbe anyị bịara na rum ebe a na-eme testin, nke nwaanyị si m chere ka o weta ihe na handbag ya. Nwa amaghị aka na handbag ya wee mee ya bọtụ wọta ka esi rụrụ ọhụrụ a na-akpọ slush premier table water. Ozugbo ọ na-awụ mmiri ahụ n'ọnụ, o wee were mmiri gbajuo everywhere. Mmiri dị nwa ahụ n'ime. Mgbe ọ nọ na-agba mmiri ahụ, ọ na-ada tugbum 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 tugbum. Before you know it, mmiri akọbago shọpụ Ụzọma. Anyị ize Chineke na enwere nwata ebe ọ na-akpọ Chukwuebuka ụzọ mmiri, ya bịara bịa sevuo m. Ike dị na slush. Nwaanyị na a na-agba mmiri ga-agụrụ ya ṅụwa na ike dị n'ime ya.